Ekene gị onye mana ege ntị n'ụbọchị nke taata sị m ihe ọma ya emela onye ọbụla na m anyị abịagono ka anyị si ebe asị agụpe ụzọ agụpe ọnụ. Enwe vidiyo nchi ebe anụnwa izuụka nke gara aga about a young lady, about a family. Ihe a bụ a family of man and woman nugo nwaanyị mụta ofu nwa, mana for the past 15 years ha mụrụ nwa ọzọ. So one thing lead to another. The woman nwụọ. Mgbe ọ nwụzi aka iberi ya, imago nwoke na onye akwa nwunye, onye ayi ni nwunye by Saturday. Nwoke nata ebe Monday or Tuesday ka o wee supervise ya ka things si aga. Ọ na-eweta aka ebe Thursday nwoke nwa. Nwoke nata anọ nwokwe. Eweta m da video ebe. Daddy the man nwụ. Eti ya na fridge. Hoping na you need the woman on Saturday. On Friday, nwanne the man wee gbaje ebe the man nwere ụlọ na Warri Osu wee dalụ the property the man, mgbachi ụlọ the man, akpa the man bubata for the burial, osizie ya, akwa ọchịtakwa na eji wee kpu ma nke ozu ma nke aya akwa ma all those things. Nwanne nwoke dala everything, seize the color. Automatically he stripped that girl of everything that is in her possession, in her inheritance. Then in that video I was questioning for how long will our people learn to value female children. Man, I'm not that this case is deeper than for questioning of female children. It is about a brothers and family members trying to inherit your property. Or the common na most of our Igbo. If a brother actually lolo, one name work if most of these cases na bokale on common circumstances here and look at like this as again a mother and all these circumstances in our just young work say kedi man, just like this family mother bata burial 2 days later on one Igbo property on your can well knock and well on one. So the matter we blew up the internet. People started asking questions. Now just in how manage one nigga kedukusi. Does it mean I not go abulu? Because some people see agwa or this guy is na hand check madu or how much jaka habu mother inherit here. Now the villagers are bego the everybody they were talking. The mother and the go the human rights activists and so the thing will be escalate. That's why they find out about our family. But on that amarala. So the family now decided to sit up. We now cut her demand everything in her honalo and hand it over to the girl. So Emena burial the woman why they not force the girl and go. The girl will go the properties and at the man hand the out over to one name mayor. Do to know the small or get hand over with the supervision of the villagers. Hand there over to one name mayor. Then the girl and go. And just carry case here, burial and akwamozu the man. Only one name and one name. Why are people always trying to reap where they did not sow? Why is it always common na ni boy abuna madu nwo una manchede anything in charge of property? Like the other man that time the woman was crying for Soludo, and then the women right of women and can they Anambra State Abiago baby uttered woman with some things as a child, and she explained her own part of the story. How can you send the woman outside the rain with her 2 sons? The other man had a simple to video Bokwanwanye the Canadi Poliasian and Dania Woke Bolioko. The man in the process of ages and Dania Woke abalo the man from there Woke survive after whipped a bullet to match and war. Then unemereme umwana sogo property chufu the woman. Nwanye baziano no koje wete document jene unuwele nda kodo na nde operation sweep nda Anambra State harass ya. At the end of staying in the police station for more than 1 month okonye di anwala with her mother too. So a lot of things in Anambra State by and this type of people do quite this weekend, but I don't blame government, tomato jigalon, rice jigalon, but at the end of the day they are more wicked and more devilish than the most of these people we know him higher about because are very, very wicked. So we can
Nene the continuation of that video. Kunu mezi ihe nwanna ya nwoke kwu regarding ndị na-aga eripụ ebe ha na so ka ọ dịkwan. Ka ka ndị kita ama na ị ga-achọ m ị ga-like m ị ga-enwe mmasị otu a ndị good. Ihe dị mma na anya agbara akwụkwọ. Ihe dị mma na anya agbara akwụkwọ. Okay, ihe mbere ịkọwa bụ maka nyanwa bụ nwatakịrị anyị kọwara na izu ụka gara aga na nne ya wee nwụọ abatakwa nne ya nwụọ naanị ya bụ nwoke ya bụ nwaanyị mana ọ nwaanyị ka ọ bụ nwanne papa ya wee ji ozugbo papa ya na-anwụ je gbukọsị dọkụmentị gbukọtara mere gbachisi everywhere eweta anya nwa bụ rịpọtụ nsị ya na ụnụ nwa bụ ndị na n'obi eziokwu ya na ụnụ ga-amakwa maka ya ọkwa ịghọtago na ụnụ ga-ama maka ya. Ihe na-ewetazi ụnụ taa bụ na ya nwa bụ okwu na ọmaala mma n'ihi na mgbe ahụ etiri mkpu a wee tipụtara ọra ewee ndị na-achị ya achị ara-achị ya oromegide wee rụzie nyanwa bụ ndị ya ndị o metụtara ndị obodo ma ndị obodo ma ndị ma ebe o mere n'agbanyeghị na agbara ava ma ndị emere amarala ewere jide nwa nwata nwa amadi were nwude nwa amadi ahụ wee tie wekọtacha ihe niile bụ ihe nwa ahụ iji ozugbo a sịrị kpokọta ihe niile ahụ wee kporo ya kponye nwa ahụ dị 15 years ma dọkụmentị nna ya ma akpa nna ya ma kee ụlọ nna ya ma niile nwatakịrị eweluzie ihe niile ahụ were ya wee handị ya nwanne ya mama ya bụ onye dị ndụ wee ghọtago were handịzie nwanne mama ya ova nwatakịrị akwala nne ya nachigha ọ fọdụrụ ebe ịkwa nna ya. Ihe eji wee kwuo okwu a maka gị nwa bụ ya na-achọ inheritance Chineke ga-akpọ gị ọkụ iketagburu onwe gị. Ngị nwa bụ onye na-achọ inheritance Chukwu ga-akpọ ọkụ iketagburu onwe gị na inheritance. Ewu mmee atụrụ ọ chọrọ ka nwanne ya nwụọ ka ọ were nwanne ihe nwanne ya were ma ya ụba onye ọnwụ mere m eze onye na-ekpe ekpere ka nwanne ya nwụọ ka o rigoro ebe ahụ dị ka ọ birigoro ị ga-emenwu ibe dị na ya ọ bụgodị na ị ga-emenwu ihe dị na emewuo ya mgbe aha ngị nwa bụ onye na-agbakọba mbọ ịchọ ka ị ga-esi wee dotuo nwanne gị ka ị dotuo ya a ma adotu ya ma ị nwere ọgwụ eji adotu adotu ma ị nwere ọgwụ eji adogobe adogobe mana ọgwụ ị nwere bụ ọgwụ ndotu ọ ga ka ngwa gị ọ bụrụ na ị nwere ọgwụ ndogobe wee na-agba m na ị nwere ọgwụ eji adotu mmadụ mụ agwa gị na-asị ọ bụrụ ihe ị nwere nke ndogobe i wee mara ka isi wee dogobe onye ahụ mgbe ọ na-abịa iru ebe ahụ ịmara ihe ahụ iji wee taịtị ya o ji bụrụ na ọ dara iji iluzuo ya ka ọ daa na ihe eji iluzu ihe ọ ya abụghị taịtị echile ka akpọ gị ọkụ ị na-ekwugherizi na-ekwugheri heritans ị na-ekwugheri na-ezuzu na-ezuzu maka ihe eji agụgụ otu abụ maka omee ka ọra gị ibote nwanne gị o nwere ka ọra ọpụ niile erite n'aka ya ichozi ọ bụrụ na ọ pụọ ka ị bịa dochie heritans imewuru onwe gị na inheritance ị maka nwanne gị anyị na-achọ ime ihe ya inherit maka o siri kwado kọrịma na ofu chi na-eke ofu nne na amụma na ofu chi ya na-eke nwere na-ezuzugharị ihe mbere iweta ebe a bụ maka ndị agha inheritance na-adị n'anya ya pụta ozugbo ọ bụrụ moto iburu gbaba ihe chenji moto ahụ oyi ihe chenji uwe ya oyi moto ahụ ga-agba iwe fuel moto ahụ mebiri ya ruo ya abụrụ na bịa ebe ọrụ na-awada eje nwere ị na-abịa ewere ya Chineke ọ kpọrọ gị ọkụ mgbe ọ na-arụ ya na-awada ị ga-eji abịa ewere ị na-achọ ihe inheritance Chukwu akpọrọ na ya ọkụ na nwoke ahụ ka a nwudere wee kpọpụta ya were na onye ihu ụmụaka na ihe okenye mere onwe ya nke mbụ bụ na omee na onwe ya nwatakịrị amara na ọ ya na-achụgharị nne na nna ya na ọ ya gburu nne na nna ya nke ịbụọ bụ na ọ nọ n'elu obere nwata dị ka ekpegbuo ya n'ikpe ekpotasị ihe niile ahụ o ji weta obodo na ore obodo amagbo na ihe ọ bụ ajọ mmadụ ore obodo amagbo na ihe ọ bụ ajọ mmadụ ya na nwanne ya na-enwe okwu iwe na-agwa nwanne gị nwere okwu enweghị okwu na a na-azụ na-agwa nwanne gị na ya adochi gị anụ ya adotu ya aka ala